It's Abama on the beat. Subscribe to Safety TV. Ego amala senise Bagaba Entertainment Kabanya ba Tie De Ice Na meri bende ne belu I don't want I don't want it. Don't believe in the bellow. I don't want it. Don't believe in the bellow. I don't want it. I don't want it. I don't want it. Don't believe in the bellow. I don't want it. Don't believe in the bellow. I don't want it. I don't want it. I don't want it. You don't want to move on. I don't want it. You don't want to move on. I don't want it. I don't want to go to I don't want it. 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 You want I don't want it. I don't want Obatasina Bato. I don't want Obatasina Gungwana. I don't want. You want I don't want. I don't want. You want Bosco. Amara Buba. Amaja resort for my life. You join us again, Amara Mas. Amaja resort for my life. Moro Legudo. And I want the enable. And I want the enable. Hey, you got it. I did we see it. Only one you got the limit. Only one you got the limit. Woman, they made you a bouquet. Here's your way, demon. Kila mama no mama kudulia magala obodo no logo ne loi no logo ngbenye mema obodo bone kuna tamaru obodo bone kuna gwa mongrega no bone kuna tamaru bila ngonya ntajabo tuobaga babo isiaga ngamari bageme no obodo mawo no bo I don't want it. I don't want it. I don't want it. I don't want it. Chiba kwene kamuta jo. I don't want it. I don't want it. Chiga kwene kamuta jo. I don't want it. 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 Mare mane meno bodo. I don't want it. Onengero mundi bebaka. I don't want it. Makano beso nyabana. I don't want it. Ojibulu si wajana. I don't want it. I don't want it. I don't want Magano beso nyabana. I don't want Njuwa kwa madama. I don't want Obatasina babatao. I don't want Batasina kunkwa nadago. I don't want Njuwa kwa madama. I don't want Ibrojo Bosco. Amara Buba. Amaja resort for Balas. Itoanyo asike magano Amara Mas. Amaja resort for Balas. Obodo kweto de kurude. De kurude. Mwa ni ene babo. De kurude. Mwa ni ene babo. De kurude. Ice. Ekwa balance dice. No bia kanjira. Alinde bobo. Obodo no logo ne loi. No logo mbenye memo. Ila mama do mamo. Ije no kwesike. Onye monyo ga dele mweji. Onye monyo ga dele jo.
ụmụnne m eji ebuka eziokwu echi dị ime ụlọ nwa ji na-emele ibe anụ gaje egwele ekene anụ ka nke n'ezienu gbanje dọla ụwa na-eke oke nwanne ntejebọ udugu nwa ji na-emele ibe gbagagba ebili ga mmụọ ji egwu oyi mụnwa na-ebere na nkete mụnwere ibe ji ekwe m n'aka ọ dị n'obi esigo esi ka ọnya bụ ya gwụrụ gbagagba ọ bụ onye ka mụ na-adọrọ unu egwu anụ nwanne m Chukwu Emeka ogbu ego onye mụ n'ebo nyawa bụ maịtị ọgwụ nyawa bụ maịtị dibịa nyawa bụ maịtị tọnda ọzịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra maịtị bịa welu ugo yo oke nwa na-ekene mi nwanne m Chukwu Emeka nwa nwere oge eji eme nwanne ọ nọ n'odogwu jele mgba na be mmụọ wee gbasịa wee nwude mana ọgbara ọnwa eze mgba maka ibi na nwa eze bụ Chukwu odogwu nwunye mụ n'ebo ọbịa ọgwụ wee gbasịa nwa bụ mgba kpoluze mgbe o ji kele ụna ndị mmọnwụ wee kee gị ikpo wepụrụ ụba wee bie n'isi wee lọfọ wee nye n'aka odogwu onye mmụ n'ebo ọdọ ọgwụ nata ọka o ji nata ndị anya Chukwu Emeka maịtị gịnị bụ ụdị ọgwụ nata nwa ọgbọmọbila nwanteje ozi mụ ga-edokwa ntị n'anya nwa bụ AAA God of Thunder gbagaba ịma solution tempo ọ na alụsị ofu na-enye ego alụsị ofu na-azọ ndụ alụsị ofu na-enye ego onye ogbulobulu na gbagaba ozimoke n'ori akụ ya anyanwụ ụtụtụ enọgbo Chukwu melụ maịtị odogwu onye mụnego Ogochukwu na-ekene mi krista nwanyị manara ezi nne bịa welu ugoye anyanwụ ụtụtụ nna ahụ bụ eze nwanyị nne mmiri osi na mmiri ọnọ na-echuru echu Ogochukwu eze nwanyị biko bụla ekene ikenele ma ọ bụ karịa ọgụ onye mbụ n'ebo nwa nwere oge eji eme nwanne tie ọ gbọrọ mụ pila onye ntejabọ ogene gị na-emela ọsị m ụmụ delagbo dugwu n'ime dị ọkụ ga-ajụ oyi ịma nwanne tọrọ nwanne ya n'ọkwa ọnụ ka ọ na-arị anya nri onye ka m Chukwu Emeka nyawa bụ igwe AAA God of Thunder alụsị nna akọlụ unu na onye ṅụrụ ya ga-ete afọ onye ṅụrụ ya ga-anwụrịrị ọnwụ maịtị na-ekene mi ogbu ebe onye mbụ n'ebo odogwu jele mgbe na be mmụọ oge nwa bịa welu ugoye odogwu gị na onye na-ekwuri ọgwụgwọcha ka were ọbọ ọdọ adọ nyawa bụ eze ọgwụ nwa n'ime nteje abụọ odogwu onye mụ n'ebo maịtị n'ologo na-eluo ọgaranya bụ ọnwụwa ya bụ na ewere uke ọgwụ karịa ọgwụ mmụọ ma na meda ewere uke maịtị nwaka ụgbọego onye mụ n'ebo mmụọ bila naba mmụọ na n'ụgbaga gba bọ isi etoghide elu n'ibe anyị lọra na ọmụme n'ọbịaga nwanne m jelomele m Chukwu Emeka eziokwu ochie emeghị ya odogwu onye
onye mụ na-ebo daalụ nwa Chinameliba na-emeribe nne na-ebe na-emeribe nne na-ebe lagwa na-emeribe nne na-ebe lagwa na-emeribe nne na-ebe lagwa Chimekwene ka mụta ajọ nwa Chigekwene ka mụta ajọ nwa si ọwụleba n'abụ kparịba na-eme n'obodo ọ na-enyere ụmụ ndị bebe aka maka na ọ bụ eze onye agba na o ji bụrụ si weje na bụrụ onye si na-eke na nsi manwụ nọ n'ụgbọ ajọ nwa na n'ụrụ ife ajọ nwa na n'ụrụ ife marịba na-eme n'obodo ọ bata ndị obodo agbaba ọzọ batasi na-agba abatago ọ batasi na-agụ ngwa abatago ndị ọkwa mmadụ mụrụ ya ịmakwa onye ọbịa n'obi yo biko si ya anya na-aba ewu egwuzọ puku ekwuru ndị ọkwa mmadụ mụrụ ya John Bosco, ọ mara akwụkwọ agbata rizọtụ ọgba ịjụ onye ọsị gị maka na ọ mara ọmasị agbata rizọtụ ọgba ọbụdụ ọgbago na-ekwurude ọ bụ ọgbago na-ekwurude nwanne m Chukwu emege ihe ọra n'omume n'ọbịa ka nwanne m melụ Mighty Chukwu gozie gị mma ọ kpọrụ mpila si mụ jebe ụka mụ jebe na nka mma n'ọka Akpama studio si mụ na ọ ga-akwụrụ m ụgwọ ebe ọ dara 1 million ka o ji n'ama aka si mụ bido ego m Mighty Chukwu mekwuolu na-ewere uke Mighty mmụọ ma na veda gbaga gbaboisi na fugo ọ bala ụmụ ụwa nara aka mela akpụkpọ mkpọda nwoke ụwa mama oyiye onye ọgbakọrọ ịbụzi ibe chi mere anyị yo ekene gị n'ọnya ya na nwanne ya nwanne m ị ga-eche ogbu ebi onwe ike nga mme oke nwa na-ekene mụ ekene m ịbachida garụba nna oke nwa na-eso bịa ije bụ nwunye mmụ n'ebo osili ego gwa ma moyi osili nne ochie gasị bụrụ gị na nsọpụrụ dịrị adịrị osili ego gwa ma moyi oke nwa nọ ya mara oge mma nene ogbenye onye nteje abụọ oke nwa mgbadike n'ahụ mgbadike na-ekene mi onye ga ego dị na buutu mbọsị ndị alụbi ya ice abịa mbe ego dị na buutu wekwude mgbadike onye manya jụọ m gịnị ka ị na-ebela akwa bila ọ bụ na ị mara ọnụ ọ dị na buutu ọ dị na buutu ego dị na buutu tie ịdị gbanaba obi agụ ajalago ka na n'oyi ka nje kene na nwanne m ịma prọfesọ Emmanuel na-ekene Emmanuel nwonye obi agụ oke nwa na Thailand igwelu anyị ngwa igwelu ndị gbaga agba ngwa isi anya na ị ga-enwe iwe egwu anya bezi na gbọ beloge na ị ga-enwe iwe egwu maka mmadụ n'osi ọlụ esetulu onye ọbụ eziokwu na ị ga-egoro ya iwe ọ ga-eji elu ọrịa Emmanuel Chukwu gozie gị mma ịnụgo ọnụ mmụọ kpọgaba Emmanuel Nwasela bụ odogwu oge nwanne obi agụ anụ nwere obi nwanne m odogwu onye obi agụ
Nyama be my professor. Mo weli ba na yo chike lo ma ke my professor. Onye my protection. Nyana privatization. With a good connection. Ima wo yo bi ago. Oke nwa na Thailand yo. Wo ma livi ga male one leg. Aliri ego mo. Aliri ego mo. Emmanuel lo one Manuel aliri ego mo. Na bro ne me one. Ma gba ka we na mo e ma o. Magabwa. Ekena ga na le mo odogwo ni vita. Oke nwa na ni teje. Akumaja sia. Edo nwanne ma akumaja. Akumaja maja. Oke nwa ne ke debi. Chitie. Akobale ba diskoloro. Akobale ba diskoloro. Akobale ba jodi. Akobale ba diskoloro. Oke nwa ni teje. Akumaja. Odugu na hola. Oke nwa na hola. Bakaba. Ice. Udugo nyente jabo. Akada kene igwe God of thunder, God of thunder. Mighty ni mekele mo, de nwa chukwu gosi age ma. Okay. Wase mo kenesie. Mukeneli oke mwana kuzo, odugo mwa kuzo Anambra. Ono rachukura ha, oke mwa gawelu tuyi, oke mwana dekwe nao. Odugo mwa kuzo Anambra. Onyozu naho, oke mwana kenemi, mwana mwana radige, tukura. Nyama wije POP, oke ozu naho. Onyozu naho, oke nwa na-ekene mi, nwanne m nọrọ adịghị tukwuru ha. Ya ma bụ ije POP, oke nwa. Ọ na-alụ POP, ọ na-alụkwa alụ ụmụaka. Chụrụ ha, oke nwa na-ekene mi, na-alụkwa. Ya ma bụ holy guy, oke nwa nwoke ụlọ Anambra. Odugo nwere obi eji eme nwanne. Osi mu kene selia. Ati mu kene obele nwa Junior. Osi mu kene sie. Mu kene li etukwu nenye. Ndi betura. Umu okozo Anambra. Oke nwa na ede mma odogu n'eli. Ma ji na emelibe. Bagaba, chitie. Odele, odele, Bagaba, ayo je nuwo, no gbenje memmo. Abagide kan nana ho oya boli kalega ebenebe oya boli amalonde boli kalega oya boli kalega muwo boli kalega oya boli kalega muwo boli kalega oya boli anje malonde boli kalega oya boli udude de kolu he oya boli masabagu mona kuba oya boli kalega nde boli kalega oya boli malonde boli kalega oya boli umo kante jabo oya boli ndi yutu nte jabo oya boli kalega nde boli kalega oya boli malonde boli kalega oya boli kalega Psalm 54. Okaba. Anyị tụgbe n'ugo n'isi. Ụbọchị ka wee lọfọ. Ka ma lọ ndị boli ga n'ega. Ụmụaka ncheja abụọ. Ọ jere okpuru na onye nkenke enyo na ji igbe enyi ọzọ. Odogbo onye mụ n'ebo. Ọdọ. Nwanne m ọgụ karịa ọgụ. Ọgụ n'ịgba n'igo. Gị nwa bụ onye isi ndị boli ga n'ega. Odugi so na ndị boli ga n'ega.
odogwu onye nteje abọ ọ bụ gị na onye na-ekwudo ụgwọcha ka were ọfọ eze ọ bụ 1 oyi na ọma mbara igbo niile ọdọ osi ga-esizi na ọbaba adela akwa ihe balaba agbago oyi chukwu emege anyị kwuru na mbụ nyawa bụ mighty dibia nyawa bụ mighty thunder nyawa bụ mighty ọgwụ ọzịkwa ọgwụ karịa ọgwụ ọbụla ọbala ọra mighty bịa welu ugo ga na oke nwa denwa dọba mụ na mmanwụ ọdadọ odogwu jele mgba na be mmụọ wegbasịa wee nwude mana ọgbara ọnwa eze ngwa maka ibi na nwa eze bụ chukwu ọgaba nyawa bido God of thunder onye nwụrụ ya ga-anwụ anwụ onye judo ọrala okpukpu n'ama ana oke nwere ekene ka nkenezi elu n'elu oke nwa nwa mụrụ na mmụọ evi emeke gana ịnyere ebe ibe eji ekwe mmọnwụ n'aka oke nwa na-ekene emi emeka ga na-abịa welu onye odogwu onye nteje abụ ya bụ n'isiokwu ugwu anyị ebe nwa ka bụ ụlọ odogwu emeka gana oke nwa na anị nteje odogwu na gana mekusu n'olu ogo na-elu oyi ịma ibe o jiri n'ọzọ nyawa ka na-akpọ nna ya elugo na ogbu ebi onwe dị mma oke nwa nwa bụrụ n'isi ofufu n'onigo onye nteje abụ nna ya elugo bụrụ mpila nwa nteje si m ụmụ ụjụ ajụjụ mụjụ ga na YouTube anya ajụjụ jere ekwentị onye nwere ntị ọnụụlọ onu gịnị seletu na ọma mbala gịnị selu nno na mmanụ ajụjụ na-ajụ ebe unu ụmụ nteje abụọ ndị YouTube nteje abụọ gịnị selu nno na mmanụ gịnị seletu na ọma mbala ịnụgonu mmụọ ụna nụgonu mmụọ anyụ nwanne ma alụ nwanne ya ọsụkwa anyị bụ onye na ọma mbala wasi mmuke n'ezie mmuke n'eluigwe ori akụ ya anyị meze nwanyị nne mmiri ebụdị bụ ụlọ akụ nne mmiri nwanyị mmanarịa ezie nne na-echide eme emeka gara enanye elugo na-ekele eme ọsịmụke n'ezi ọhị ya nna m ndị na-ekele eme ụgbọelu onye nteje abụ onye m ụgwọ ọcha aka were ọfọ nna m ndị nwe ozu ome gbagba osizila nwụlụ eziokwu n'olule n'igwe nna ya elugo oke nwa na-ekene emi daalụ ma chinemere agbọgide ka nna na ahụ Jamalo ne boli gane, muo boli gane, jamalo ne boli gane, muo boli gane, udu ne ne bolu le, muo boli gane, azago mona kuru le, muo boli gane, udu ne ne bolu le, muo boli gane, azago mona kuru le, muo boli gane, Psalm 54 Bagaba anyị tụgbe n'ugo n'isi o ụbọchị aka were ọfọ ọdị ndị YouTube nteje abụọ bụ ndị boliga na-ega ndị nwere obi eji eme nwanne ekene ekeneli m obi dọla obi pans obi hero obi dutchmark
Obiora Okoris oke nwa ndị ike nga mme odogo onye nteja abụ ọ na-elejesi ọ na-atụ ukwu polo ya bụ na main market ebe nwakọ nwere isi ọnọ nwa nwere oge eji eme nwanne obi nwanne m Chukwu gozie gị mma daalụ n'olu ogo na-elu oyi gbadike Rado gbaga gba bọ isi abịa anyị na onye na-egwu ode mkpocha ka nwere ọfọ gbagaba ụmụaka nteja abụọ gịnị selu ozu na mma mbala gịnị selu ndụ na mmanụ mgbo ije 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 Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.